na ekwe akụkwa na ama wee gba na o ruo na mgbe ahụ anyị ji enwetara unu Ugwumba bụ emume a na-atọ anyị karịa ihe nnu na-atọ nwa ewu. Anyị abata n'ọzọ n'izu ụka a iwetara unu Ugwumba mata na Ugwumba bụ emume ahụ anyị ji na-akwalite ihe gbasara asụsụ na omenala Igbo, na-akwalite nke anyị na-azụ azụ, nke anyị na-ere, nke anyị na-atụpụ atụpụ na nke anyị na-atụbata, na-akwalite ihe ọbụla anyị na-eme bụ ọdịnala na omenala, na-akatọkwa ihe ọbụla bụ ihe na-adịghị mma anyị na-eme n'ala Igbo. N'ụbọchị tata mụ bụ Michael Novo adọrọ na dịka Adorati iwetara unu nke ka nke n'ụbọchị tata n'ihe gbasara mmemme Ugwumba n'ụbọchị taa. Onwe bụrụ na ihe anyị ji baka nkụ dobiko bụ onye ọbụla ị ga-akpọsị ya na o ruo na mgbe ahụ Igbo ji ezukọta ọnụ n'ihe onyonyo a. Matanụ na anyị na-abịara unu n'ihe onyonyo a n'izu ụka ọbụla. NTA Lagos na ya, NTA Kano steeti na ya, ITV bụ nke dị na Abuja nọkwa ya, anyị nọkwa na African Magic. Ebe nke tọrọbịa dị bụ na Ugwumba TV nke dị na YouTube. Ya mere ebe ọbụla ị chọrọ ịnọ nene anyị, ọ bụrụ na ị neneghị nke inweghị ohere nene nke tata, biko gaa na Ugwumba TV ị ga-ahụ ya nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Igbo bụ Igbo daalụ na aha mbụ Michael Novo nwe na-asị na biko nnọọ n'oge Ugwumba nke ụbọchị tata ka anyị ga-anọ n'ihu. Opurobios Igwe Ejenga.
ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo ndị Igbo kajara akaja nọ n'ụlọ nọ na mba obodo oyibo ebe ọbụla kiliba na Ugwumba nwanne Ugwumba gara aga yo dịka eso m na ndị na-asị ka a na-asụ Igbo ebe ọbụla ọ na-atọ m obi ụtọ na ndị be anyị afọ na mkpa ọ dị ka a na-asụ Igbo oge ọbụla orukwa n'ebe a na-asụ oyibo anyị egosikwa na anyị so wee je ọdụ maka a na-epromote Ugwumba kedobe anyị ho wee na-asụ ezigbo Igbo ka anyị ọdụ maka asụsụ nke anyị na ọdụkwa maka onye ọbụla ka a na-asụ Igbo a ga na-asụkwa oyibo mana a ga na-asụ Igbo. Hello, Oga. Anọ m n'ahịa kịta ngwa ahịa wee bụrụ atụrụ taba ma ndị bere go sef. Ọ dị ka ị na-azụta nkwụ. Mba sa. Ọkụma gwana gị sị ọ bụrụ na ọ bụghị ngwa ahịa My Cream gaa zụtakwana. My gịnị? My Cream. Emekọtakwana gaa zụọ achịkọta ekwu ọnụ a na-ebutere m ndị ahịa. Ọ bụrụ na ọ bụghị My Cream, wenetara m ego m. My Cream. My Cream. Energy saving bulb. My Cream. Flood light fittings. My Cream. Solar energy fittings. My Cream. Street light fittings. My Cream. My Cream na maka. My Cream. Ya bụ ọkacha mma. My Cream. My Cream bụ akụrụngwa eletrik oyibo rụchara aka na-awụ. Onye zụrụ My Cream zụrụ ahịa uru maka na arụrụ ya ọka aka ma dịkwa mma anya. Anyị nwere My Cream energy bulb, My Cream flood light fitting, My Cream street light fitting, My Cream solar energy fitting. Ọ bụ ụlọ ọrụ OGC Nigeria Limited bụ nke isi ụlọ ọrụ ha dị na shop D555 My Cream Plaza opposite block 3 electrical station Alaba International Market na-ekesa ya bụ ngwa ahịa na mba Afrịka niile. Akara ekwentị 08033002849 ya na 08034353644. My Cream ịkara aka. Otu onye kụrụ egwu wee sị n'ụwa na-eme ntụgharị nke bụ na ọ bụrụ na ị na-aghachi anya ihe dịka afọ 5 ma ọ bụ afọ 10 gara aga negoro anya n'obodo unu ka anyị gara obodo ebe isi bịa ọ bụ ndị ama ama n'afọ 10 gara aga ka ama ama karịa ugbu a ọ bụ ndị ahụ na-ewu mgbe ahụ n'ihe gbasara ego ọ bụ ndị ahụ na-ewu n'ihe gbasara ịkpọ nka ọ bụ ndị ahụ na-ewu mgbe ahụ n'ihe gbasara ndị na-azụ odogwu mgbe ahụ ka na ugbu a mba maka na eze ga-apụ eze anọchie okoro ga-etokwa ibie ọgọrọ ga-eru okorobịa ebe ọ ruru ibie ya mere biko ihe na-atụnye ọnụ n'ụbọchị tata bụ n'ụwa na-eme ntụgharị mere na ọ baghị uru mmadụ iji ụwa ama ọnụ n'ile anya na afọ 5 na 6 gara aga ọtụtụ ndị mmadụ bụ ndị chịarara dịka ndị gọvanọ ụfọdụ tata na-ebugharị akpa na-agagharị ụfọdụ ndị mmadụ ndị nọ n'ọkwa dị iche iche ụfọdụ ka ọ na-abụ atinye n'ọkwa ha ejiri ya na-eme ịmakwa ndị anyị bụ tata ha arịtoola o wee bụrụ ihe ịmụta ihe nye ndị nọ n'ugbu a n'ụwa na-emekwa ntụgharị na o nwekwara ike o ruo echi ị ga-arịtụkwa n'oche anyị nọ n'ime ya. Anyị ga-aga n'ihu ịkpọbata Chief Pete Edochie Ọgadagidi bụ onye anyị na-enọrọ n'izuụka gara aga ka anyị na-ya bụ nsị anyị nyụrụ ka anyị tụpụ ya ọnụ na agba nke abụọ nke nkata anyị na-ekpara iji wee merube na ọ gbaa na afọ 70 ya bụ ọgụ afọ 3 na afọ 10 ka anyị na-enọrọ ya. Ọgadagidi enwere ihe mere kịta anyị nọ ebe a nwere ụta mgbe anyị abụ na anyị na-enene Things Fall Apart ebe a mba dịka Okonkwo ugbu a ọ dị m ka ya bụ ihe ọ dị n'ọbara na ọ bụghị dịka na iji eme ihe ejije dịka na ụdị na nwoke konye ekwu okwu ana m ebe a na-enwe ya anya ọ dị m ka ndị a dịka hafụrụ ya bụ ihe n'ọbara. Ajụjụ ga-asịkwa n'ike ọ dị ka ibe dị n'ọbara maka na ọ ga-anyị mesị Things Fall Apart ndị melie erigo nne mana Chinua Achebe nene nke anyị mee si na onye abụ Okonkwo tupu ọ nwụrụ Okonkwo ka ọ na-akpọ m na mụ na ya ebe a Okonkwo ka ọ na-akpọ m tupu ọ nwụọ oge ọ bụla ndị majara ibu ya na Amerịka
ajọ na ajọ nke maka Okonkwo kpọdebe Peter Edochie nwego mgbe ndị mmadụ ji eju ya ajụjụ si ya onwe ka isi wee mechie anya bụ Peter Edochie na nlọ wee dee akwụkwọ ahụ sị na ya marọ mana ihe a bụ sị na Okonkwo dị ibe welie na eziokwu mesịa ndị mmadụ si m na Okonkwo ya mere agbụrụkwa n'ụsa na omume m ka m mee ibe a ọ bụrụ ebe a jụ m n'ajụjụ ya na eme m Okonkwo onye delie nabata ya ka ntinye ya etu ya onye ọbụla na-ekwu akụrụ ụra n'ụlọ na nzukọ emere na Okigwe abalị na-abụọ gara aga ma Soludo ha bịachara onye ọbụla na-ekwu etu a ga-esi mee ka akụrụ ụlọ mana ofu ya ekwupụta na ofu nsogbu na-adịbụ na ndị agha na-achọ ka akụ ha ruo ụlọ erute na ndị gọvanọ adịkwa enye ha ụmụ ihe ndị ụfọdụ kedu nsogbu ma ọ bụ ndụmọdụ ị nwere inye onye ọbụla n'ugbu a na-enene a na-agwasị ya nata ụlọ bịa tinye ihe n'ụlọ dịka ugwu a maara na enwere mgbe a tọrọ mana ihe gbasara ntọ akwụsịna ntọ akwụsịtara ugbu ife melie bụ ndị gọvanọ anyị ga-akava arụ lote na mmadụ nkịtị kava bụ ime abụsịa na gọvanọ tọ n'ebe ị lụrụ ọrụ ị ya apụta gị na ndị ọzọ akpaliva ndị gọvanọ anyị ọkasị gọvanọ ndị Igbo isi ka ije abụva enwee ike nọrị na nkebe chi ejie ịnava ọ dịrị etu ebe ọzọ ije n'obodo ndị Yoruba si ka ije bụ gọvanọ bụ ọ ma ete aka evu ya nke ndị Hausa aka ovele nje bụ tata sị na nchọrọ ịbụ Buhari ọ ma ete aka nje evu ya ịghọtago mana nke ndị be anyị amarọ m kavasi avụ ọchịchị onye akpata na aba na-eme ife ọbụla ka a wee bụ na-achịrị achị ọ dụrụ mma ọ nwere ebe mmadụ ga-etolu akpọ ọnya nye ya ala mana ịbịa ka a na-agbakiri ya na ama ma ga-avụ ya ede akwụkwọ nke azụ na ama ma nweta ebe ife niile abụ gosi na anyị akara ọkatasịla ọchịchị ya arụ o nwere ndị otu anyị gbapụsị azụkwa nọ ndị aktọ ebe ndị otu a gbapụsị ndị Igbo a na-enwere ike inye a na ebe a ga-alụ factory na nchegbapụsie ndị jebe Lagos ndị jebe obodo ndị Yoruba ndị jebe ugwu Hausa onye natasị nye ya na ọ bụrụ na a ga-enye ya na nkịtị ma ya nwee obere ive ọ ga-akwụ ka o wee bido gbakiri ive ana agwana ya bụ na tanata ndị nọ n'ugwu Hausa a na-egbugoro veve anọdụ iji onye ọsị na ọ bụ na ya anata ma nwere ya ga na-eme na ama enye ya ala ị na-anya ọ bụla eziokwu ya na ọ dụrụ mma ibikwu bụ eziokwu atụ m ndị Igbo na Chukwu enyegoro m aka mgbe arọ 310 etu akwụkwọ nsọ si wee kwu na-ayọ Chukwu si biko ka nnọkwuo ya gbakonyekwuo m arọ ndị ọzọ ọdịniru tupu mgbagotebe mgbe na-asị ndị Igbo ekpere m bụ nke izizi unu ekwene ka asụsụ anyị nwụrụ unu ekwene ka asụsụ anyị nwụrụ yive kene na ave ndị Igbo bikonu yive na ave ndị Igbo onye Igbo na-agba akwụkwọ nye ilu na-akwa ndị Igbo wee gbaa akwụkwọ egwu ndị ọcha a na-akpọsị wee n'ịgba ndị Igbo wee sobe nya na nwunye ya ka ọ were nganga wee na-abata n'ụlọ ebe a na-echi ya nche ọ ga-amagbu onwe ya nke ịbụọ Igbo niile wakọva ji n'ovu ụbọchị ọ bụ na Igbo niile a na-awa ji n'ovu ụbọchị ivu na ive ka na-ejikọ ndị Igbo adịgo nso abụ ndị Igbo n'anya rinne ive eji atajiri Igbo anya bụ na ive ọbụla onye Igbo si na ya ga-eme o meka ili ya ndị ọzọ ma ndị bidolie ọ bụrụ ngozi Chukwu nye ndị Igbo onye ajụrụ ada ajụ onwe ya obodo anyị na ya sigodo na anyị anọrọ
ndị Igbo lote na ngwele si n'elu daa anaghị anya onwere onye tụli ya bụ okwe n'isisi ya bụ odogwu. Ndị Igbo bụ odogwu, Chukwuka bụ odogwu. Ya ego aka na atụva ma ebe ọ bụ na ba na-asị onye maara ka echi esi wee dị. Onye na-azọ ọkwụ ya na-azọsi ya ike ka omenala anyị daa anwụ na maka ndị ọcha bịara obodo anyị bụvanwa bụ ụzọ si omenala anyị adịrọ mma. Eziokwu va wetara anyị akwụkwọ nsọ kụziere anyị egbuzina ndị ejima ma ọ bụ onye gbara anyị n'obi ma onye pụrụ eze elu ma anyị were nwayọọ iwe ndị niile abụ magbuo onwe ya. Mana ndị abụ gwara anyị emezi n'ụmụ ụva abụva na-agwa anyị tata nwoke na ụva nwoke ibie nwaanyị so ọrala ya na ife dị mma na omenala anyị iri nne. Opurobios Igwe Ejenga. Ọ dị mma maka ka bụ n'oge Ugwumba bụ nke na-abịara unu n'izu ụka ọbụla n'ihe onyonyo a. Nwa na-asị gị dobi ka ọ bụrụ na ọ dị nke ọbụla ị na-eme nke ọbụla ị na-azụ ị na-atụpụ na ọ bụ na-atụbata biko mmemme a chọrọ nkwado ụmụafọ Igbo niile nọ n'obodo a biko ma ị nọ Abuja ma ị nọ Kano ma ị nọ Lagos biko bịa kwado anyị ka anyị wee mee ka ya bụ mmemme wee banye maka na eziokwu ọtụtụ ndị mmadụ ahụtụbeghị ebe a na-asụ Igbo n'ihe onyonyo etu a ọ kachasị n'ihe onyonyo nke a mana site na amara Chineke anyị ebido nye ọ bụrụ na anyị bụ ọkwa ma anyụnahụ anyị biko anyị chọrọ nkwado nke ụmụafọ Igbo niile ndị ihe dị mma na-adị mma ihe anyị na-emekwanụ bụ ka o wee doo Igbo mma ya mere biko kpọọ Ugwumba na akara ekwentị dịka ị na ha ahụ ya ugbu a na 08034714708 ị ga-ahụ ebe anyị depụtara ya do biko ọ bụrụ na ịkpọ anyị ga-agwa gị ihe anyị na-enwepụ n'anụ wee rie ya ma ọ bụkwa ihe ha ga-atinye n'anụ wee rie ya. Ugwumba. Hello, Oga. Anọ m n'ahịa kịta ngwa ahịa wee bụrụ atụrụ taba ma ndị bere go sef. Gị ọ dị ka ị na-agụta nkwụ. Mba sa. Ọkụma gwana gị sị ọ bụrụ na ọ bụghị ngwa ahịa My Cream gaa zụtakwana. My gịnị? My Cream. Emekọtakwana gaa zụọ achịkọta ekwu ọnụ a na-ebutere m ndị ahịa. Ọ bụrụ na ọ bụghị My Cream, wenatara m ego m. My Cream. My Cream. Energy saving bulb. My Cream. Floodlight fittings. My Cream. Solar energy fittings. My Cream. Street light fittings. My Cream. My Cream na amaka. My Cream. Ya bụ ọkacha mma. My Cream. My Cream bụ akụrụngwa eletrik oyibo rụchara aka na-awụ. Onye zụrụ My Cream zụrụ ahịa uru maka na arụrụ ya ọka aka ma dịkwa mma anya. Anyị nwere My Cream energy bulb, My Cream floodlight fittings, My Cream street light fittings, My Cream solar energy fittings. Ọ bụ ụlọ ọrụ OGC Nigeria Limited bụ nke isi ụlọ ọrụ ha dị na shop D555 My Cream Plaza opposite block 3 electrical station Alaba International Market na-ekesa ya bụ ngwa ahịa na mba Afrịka niile. Akara ekwentị 08033002849 ya na 08034353644. My Cream ịkara aka.
Opurobios Igwe Ejenga. Mata na isiokwu anyị n'ụbọchị tata bụ n'ụwa na-eme ntụgharị. Ya mere ọnọdụ ahụ ị nọ n'ime n'ụbọchị tata ị na-achọghị icheta ndị bụ unu, ị na-achọghị icheta ụmụnne na ụmụnna gị, mata na emechakwa akụfecha ọ ga-adara agwụ, emechakwa na ị ga-anara ụlọ. Maka na onye ọbụla si n'bia pụọ n'ụtụtụ wee hapụ ikpo ntụ ụtụtụ, ọ natakwa ya bụ ntụ nọ na-echi ya. Ọtụtụ ndị mmadụ enwere otu obodo mma, otu onye konere ka ọzọ eze na-achị obodo. Ndị mmadụ nwee sie otu onye na-ekwu eziokwu wee pụtasị ya, nwoke m mgbe ị nọ n'isi ọchịchị n'ụlọ ọrụ dị etu a mmadụ n'ebe anyị ka ị tinyere n'ọrụ ịpụtakwa ụmụaka ga-agakwa gị aja ahụ ịpụtakwana onwe bụrụ ihe ihere. Ya mere biko n'ọnọdụ anyị ịnọ na ugbu a ọsụsọ ndị Igbo ka ọ na-abụ ha ruo achụpụsịsị ụmụnne ha kpata n'ihe na-eme anyị ji eme anyị. Ya mere biko ọ bụrụ na ebe ọ bụla ị nọ bụ ọnọdụ dị mma, tinye onye Igbo ibe gị isi na ahịa mbe na mbe zụrụ na uru ada adị. Maka gịnịkwanụ ọ bụrụ na agbazi ọfụma a ga-arahụ n'ute, maka na anyị bụ nwanne. Ọ bụrụ ha na ịbụ nwa afọ Igbo ịbụ nwanne m. Ya mere biko nwee na-elụtara gị sị gị ebe ọ bụla ị ma na ụwa na-eme ntụgharị, chere na mgbe Christian Chukwu ha gbara bọọlụ, mgbe ahụ ọ na-abụ anyị pere mpe anyị na-anụ maka Rangers International, anyị na-abịa mgbe ahụ na-enene ha ha na-agba bọọlụ ọ na-ewu anyị imekọtafụ ha anya etu a ọ dị ka ịfụrụ ndị mmụọ ozi si n'eluigwe wee bịa ha gbachana wee rutuo mgbe aha ha mahadị na ukwu bụ ego. Kịta ka amazi na ndị na-agba bọọlụ na-abụzi ha na-aga etu a ha kpọrọ ma ndị aka obi ndị ego kazi nkụ na bọọlụ ugbu a, ma ndị na-eti egwu ma ndị mere ọtụtụ ihe dị iche iche, ndị ji mee gara mgbe ahụ, ndị ji eme odogwu mgbe ahụ. Kịta ka nke tọrọbịa na-apụtazi. Ya mere nke ọ bụla ị nọ ugbu a, ya bụ ụgbọala iji eme ọnụ nwekwanụ ndị ọ na-abụrụ ụmụ ndị bọyị ha chọọ ịga mmemme asị ha gwajiri ha bụgo ụmụaka. Ya mere biko ọnọdụ ọbụla ị nọ mata na ụwa na-eme ntụgharị. Izu ụka na-abịa anyị ga-atinye ọnụ n'ihe gbasara akụ ruo ụlọ. Maka gịnị na o tee n'aka akụ anyị ji na-abịa n'ezi, anyị atinye ọnụ na akụ ruo ụlọ. Ebe ọbụla ị nọ ọ bụrụ na ịkpasa n'ezi gbasatụkwa n'ụlọ, maka na ọkwa gwara ụmụ ya ọ bụrụ na unu tụrụ ji tụrụkwa mgbọrọgwụ adịghị ama ma onye nwe ji egwuru ji ya. N'aha ndị ihe kpara m igwe ka m ji nwee na-asị unu biko ọ ga-adị n'izu ụka ọzọ. Ma ọ bụ Mike Ologo na-asị unu ka emesịa m. Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo.